ndị be anyị ekene m unu ka eke unu mee unu asaala chi. Ịma na ọkwa ụnyaa ka m gwa unu na mkpacha wit employer ka mkpacha wit ya o wee nye m requirement ka o nyezi m dị requirement ahụ ọ sị na o nwee fọm ọ ga-eweta ka efiluo so dete enye na ya ụnyaahụ o si nye m ya ka m si welie wee tinye na comment section mwelie etinyezie ndị mmadụ na-ajụ m ka ekwene dị fọm ọkụ ya ka anya m bịazi lụzie ebe ahụ n'anya nsị na o de fọm onye ekwe m fọm so mgbe gakwubie taa wee sị ya idete si filu fọm ka ezi fọm o wee si oke na ọ ga-eweta so o nwekwa ihe na-eme isi ebe ahụ unu amara unu mana onwe ihe na-eme isi ebe ahụ ihe na-eme isikwa bụ odere na a ga-eweta kia certificate oderie mana mụ nwafụziri ya nkakwazia ka m ga-eju ya kedu fọm m wee jụbazi anya kedu ọpụtazi na ama njizi kia certificate ọ sị na a ga-ejikwa na ọ bụ skilled worker ka a na-ewe ndị abụrụ skilled worker na ọ bụ sọ kia kafa ga-eji bịa ọzọkwa bụ ụmụ ọrụ ụzọ a na-ewekwa dịka nkụzi na ihe ndị ọzọ mana ọkia bụ nke na-eti eti so ọ sị na ọ ga-enye m fọm ahụ ndị m na-enyekwa fọm ahụ bụ ndị ji njikere ọ bụrụ na ịdịrọ njikere ị ya aga azụ wee kwado onwe gị maka na a sịrị na gị ebini gaa azụ ọbịa ọgụ maka na ịga n'ebe ị ga-aga ịgaluo ma ịgalụ n'isi ị ga-akwado onwe gị akwado wee na-abịa so fọm ahụ achọrọ m ka m wepụta ka a na-asị nye m ma ọ bụrụ na ịdịrọ njikere ịmakwa afọ ego ọ na-akpọ bụ asatọ ya bụ 8 okilikili isii 8 okilikili isii n'ego ndị be anyị ka ọ na-akpọ afa na ị ga-agụ chan mmiri n'aka o wee wepụtali gị ihe niile njụ ọnya ajụrụ ya si onye wetacha ihe niile ebido kedu taịm ọ na-eteki bifo emechacha ihe niile ọ sị na ọwa month mana ebe ọrụ dị bụ jee wetacha ihe asị gị weta ego onye gị ihe ọ sị na proses ebu 1 month ọ bụ ihe okwu so wee si akia certificate ịma na m gwara ya si ya o nwee ndị amara anya online nya ije mee ihe online so ọ sị na ọ ga-eme organize kia certificate so wee jụọ onye si anyị na-eme organize onye ahụ ga-anọbi ide enye ọ si mba na ọ ga-involve ndị ọzọ kọmpani ọzọ na-enye kia certificate mana o dele ego one kia certificate ahụ bụ ọ si na ego one kia certificate ahụ bụ ọkwa 100 puku naira 225 puku naira 225 ya bụ 225 ọ bụ ihe o si na ọ ga-eli na kia certificate ya ma ọ bụrụ na ị nwetere nke online dịkwa chipa ọ bụ ịma na ije na online menye ego na ọ ga-eli gị bụ kpata o nwere ike ilizuga ebe m ka m wezie nye 30,000 naira mana nke o si na ọ ga-edekwenye mmadụ ka ị nwee kia certificate o rukwe 220,000 naira ka m si fụkwa ihe o dere ebe ahụ 200 ọ ga-erukwe 230,000 naira ya bụ kia certificate ọ si na ọ ga-eme organize ka ewepụta ka ndị chọrọ ya ka fabia nsị a ndị chọrọ ya fa ga-adị involve ọ si yes na fa ga-adị involve ịma involve a na-ekwu bụ ana m eche na ịnọlube gị jos ikwụgo ụgwọ ode enyenye gị mana ọ na-adị m ka unu ga-adị involve like
ịbata na Zoom ka akụzielu unu, maọbụ ịbata na Team maọbụ soshal midia a na-afụ anya emenye ọganaize akụzielu ndị amarọ, so that ịbịa ka ịmara ọrụ. And o si reference dị mkpa iji gosi na inwe experience n'ọrụ ahụ. So reference ị ga-edete reference na abụọ obilie na ị ga-edete reference abụọ. Reference bụ gịnị? Reference bụ ya bụ experience ga ebe ịlụchaga ọrụ ndị ahụ. Ya bụ ọ eme njụanya inwe ike idete na kọmpani ọbụla ịlụrụ ọrụ ka ọ bụ na kia kọmpani, maka ndị be anyị adịghị enwe kia kọmpani. So o nwere ike ịbụ nya ebe ọbụla ịlụrụ ọrụ. Ọ nke ahụ ka mma ajụkwa ikpeazụ, maka ọ sị na ị ga-edete experience gị, ị ga-edete na ịlụgo ọrụ reference na-aba, and ọ na-adịba mandatory na UK. Ịchọọ ibido ọrụ ị ga-edete reference, ị ga-edete reference abụọ. Ụfọdụ ifụga ebe idete reference a na-akwụ ụgwọ na UK, mmadụ edeli gị ịlụrụ ọrụ n'aka m, ịlụrụ ọrụ n'aka m so na ịdị mma na-eme mma, ịdị mma na-eme mma. So o nwere ndị na-edelie mmadụ, mana ọ bụrụ ofeke na-edi, ọ bụ kọmpani ama afịa na-edenya bụ ihe. So ọtụtụ ndị be anyị nwee kọmpani fajikwe reference eluju afọ. Onye gbapụta n'ọrụ chọọ ịba ọrụ ọzọ, anyị asị gị dete reference. Ọ bụrụ na ị detere enwee nye na ị nwere experience, so a na-ejelide edete onye edetere ọ dị n'iwu eji ewe ọrụ. So ị ga-edete reference abụọ ebe ịlụbugo ọrụ. So ị nwere ike idete na school, I think na ị ga-edete nwa ebe niile, maka ama m mgbe anyị bịara ọfụ na UK asị m jee edetebe reference ka e wee m n'ọrụ. Alụnugo m ọrụ na UK njiga abịa detebe reference, alụnokwe m ọrụ, mana aba m n'ofu ebe nyefe ego fedenya asịkwa na ọ na-adịtụ. So o nwekwere m onye trenụrụ anyị, so ọ sịkwa ịchọ onye gị reference mana ị ga-akwụ ụgwọ. Akwụkwa m ụgwọ wee bido ya bụ ọrụ as reference. Yes, ị ga-eweta reference, ị ga-ewetelite. Ọ bụrụ na ị wetere efe na-ajụ, so o kwuru reference. So ka unu na-agbanye na mbọ ihe ndị unu ga-emecha eme, maka na a sị na atapịala mmadụ ihe ọmatị ya ọma mgbagwojuzi anya, ọma mgbagwojuzi onye ahụ anya. Mana ọ bụrụ na atapịara gị ihe, ọ ga na-agbagwoju gị ezigbote anya, ọ ga na-agbagwoju gị ezigbote anya. Chekwere m oke abịago m ọzọ. Ihe na-elu bụ na edetecha kia reference ya ebe ịlụrụ ọrụ gbu, ọ bụkwa ya sikwa na ọ ga-enye ndị student visa, ya bụ ndị ji visa bịa ịlụ ọrụ ịgụ akwụkwọ. Ndị ji visa bịa ịgụ akwụkwọ ọ ga-convert to gịnị work visa, ọ bụ ya nwakwa. So atụnyego m unu azụ esi m olu ka ọ dị na mgbe ọzọ ka emesịa.